Yes, ọmụnwa bụ onye nọ nke a. Aba mgbe ọba ọnụọra onye mmụọ. Abụ m onye mụ na-agụ mmụọ. Ọlụ anụ anyị nọ ebe a bụ ndị nna anyị ka ọ dị n'aka. Gbalụgide welu n'aka m. Onye ọ kwetara ịgba alụsị abụọ ya mmiri n'ọnya ga na-edozi ya. Onye ahụ na-edozi ya. Ịbụ ụmụaka ịbụ okenye. Enyi eji ọbụla ede. O wee bata n'ogige anyị ga-alụgide wee nwụọ n'ụwa. Inwe onye ọzọ echenji ya. Ụdị ahụ ka ọ dị onye ọbụla. Wee luo na atọ ọnụ nke mmụọ. Mmụọ abụọ nọ ebe a bụ mmadụ iri si nsi alụsị abịara ụwa bịara na mmụọ. Chukwu zitere anya. Mmụọ bụ mmadụ iri na ndị lụgarị alụga. Ebe mmadụ ite naanị alụsị bịa kwụsịa kasị azee. Owelu mmụọ mere mmadụ iri kịta. So ọlụ ọmụmụ na-ayọ Chukwu na-ayọ ọbịa mmiri a. And isi anyị wee bata. Ibe anyị na-ayọ Chukwu na ibe anyị na-ayọ ọbịa mmiri ọ na-alụrụ anyị. Ọ na-emere anyị na mmụọ. Megide nke na anyị bụ mmụọ nwe merie n'ụwa niile. Na ndị ụwa ebe ọ bụla mmadụ nọ si apụta ụla ịbịa ya onye ibe omere gị ya. Ibe anyị nọ ya bụ ihe ọnụ ibe ikwe nkwa. Na o mere gị ibe dị etu a n'ihi eji ibe dị etu a bịa ekene ihe. Ọbịa mmiri ị nọ n'ọbịa mmiri a kpọkuo Chineke nna na o mere gị ibe ọma dị etu a n'ibe a bụ ntụrụ inwere nsogbu inwere ya. N'ibe a bụ nsogbu inwere gbe ya na o mere gị ibe ọ dịrị gị mma n'ihi eji ibe dị etu a bịa ekene ihe. Ọ bụrụ okezime ka ị bịa na Chukwu na emere gị ibe ahụ n'ikwu n'obi a bifo ị bịa kene ihe. Ọ bụrụ na o mere ọrụ bịa abịa na ma o mere gị gị bịa kene ihe. I kwesịghị anyị nkwanye n'aba ọbụla ote aka ọ dị gị ka o mere olie bịa loteli ya anya na ibe na ikwu gị ji maka bịa na o merekwenye ya. Ka o mere gị na uche gị ka dị na-ekene anwa. Ọbịba anyị na-alụ. Daalụ na daalụ nne. Mkpe ka iji wee kwu ebe anyị nọ bụ ogige ọvịa mmiri. Thank you. Biko doluri oke na-arụ ana ka ị kọwalụ ndị Igbo ebe bụ ọvịa mmiri ahụ. Kedu ife ọ bụ? Kedu ife eji akpụ ya ọvịa mmiri? Okay. Ife ọ bụ na ịgbago eziokwu nke tata. Mụnwa bụ onye eze alụsị na-edozi ya. Wee anyị na-esi igbe ọbịa mmiri mmụọ. Ọmụnwa na-akọwara gị ebe a. O Chineke zitere anyị. Mmadụ ịnọ ndụ n'elu wee nwere ike ịkọwara gị dị uwe o si wee mee ma ọ ka o si dị ma ọ ka o si mee nke a. Na o Chineke zitere mmụọ. Ọ bụrụ shrine. Ndị ụka kpọrọ ya angel. Anyị bụ ndị nọ nke nwe kpọrọ ya mmụọ dị iche pụrụ iche n'ụwa. The name o ji bata bụ ọbịa mmiri obi na mmiri. Ọvịa mmiri. Ọvịa mmiri that is na mmiri ka a si bịa. Okay, na mmiri ka. Na mmiri ka o si bịa. Ọvịa mmiri abụ dị ka okwu na-abụ ọvịa na mmiri. Ọ bụrụ ọvịa. Ọ bụrụ ọvịa. Ọ bụrụ ọvịa nọ ọvịa mmiri gazi ijiwesi n'osi na mmiri bịa. N'osi na mmiri bịa. Okay, na ọ bụrụ ọvịa mmiri. Ọ bụrụ ọvịa mmiri. Nọ ibe si na mmiri. Mmụọ si na mmiri. Mmụọ si na mmiri bịa ka ọ bụ. Ị na-asị na ọ bụrụ ka a na-asị na angel ka ọ bụ. Kedu ka iji asị na angel? Angel bụ mmụọ ozi. Angel bụ mmụọ ozi. Ọ nwere ibe ọzọ angel bụ n'ibu eziokwu. Mmụọ ozi ka ọ bụ. Adị nke anụ anyị nọ ebe bụ nya bụ mmụọ mmiri nya ọvịa mmiri ahụ. Bụ mmụọ mmiri. Ọnya bụ nke ndị oyibo na-akpọ marine. Ọnya nya bụ mami wọta mmiri ahụ. Okay, nya bụ mami wọta bi na mmiri. Agbagoite enu. Ọ na-adịkwa mma akọwa ya ebe dị ka anyị ga-awa amala ibe na-ekwu maka na ọtụtụ mmadụ amara ibe na-ekwu. Ụfọdụ a na-akụ ya n'akụkụ, ụfọdụ a na-asị ya n'asịrị ma nya ka anyị jiwa asị ka anyị lute n'isi mmiri. Ọ dị m nke nwa bụ isi mmiri ahụ. Nke bụ onye bụ ọbịa mmiri. Ka anyị nụ n'ọnụ gị. Mba ịhụ ka ị na-ekwu okwu ị na-asị kemgbe ọvịa mmiri ji wa bịa Ụmụeri. Ị na-akọwa na o nwere mgbe ọ na-anọrọ n'Ụmụeri? Ana m akọwa bikọs ma ndị njiri akọwasị ọfụma bụ na anyị bụ ụmụaka n'ibe anyị bugoro iche eke ndị nna ebe mmadụ ite naanị n'ogolo ụwa mesịa ụwa
nwere ike ọ bụ na onye ahụ bịara n'ụmụaka ya ọbata na onye ahụ ga-alụzie ga-eme o wee si ụmụaka walụgide wee nọsọ awa ha mee ihe eji ọ nọrọ ma ọ nọ 200 ma ọ rere 100 wee nọsọ awa na onye ọzọ abata wee ruo n'aka m nwa bụ onye nke iri so enweghị m ike nna asị ga mgbe ọ ji bịa ndị nna anyị ndị ya akọwa mgbe ọ ji bịa nwere nọ biko na nke nwa nọ anyị ọ gbawaro iligolu n'oche ọgbagokwe na arọ ọ bụrụ na ike nwe ike bịa ka ngosi gị ibe deliede mgba ka anyị ji hụolu ohu aka wa enelikwu anya ebe ị chọrọ ka anyị vụ ka ndị Igbo bụ na ibe na-eme izukosie anyị. So this is the Center for Research in Igbo History and Culture. Today is Thursday, the 18th of November 2021, and we are at the shrine of Oviamili in Umunagu, Umweri, in Anambra East Local Government area. I am here with His Royal Highness Chief Onwora, who is the custodian and chief priest of Oviamili here in Umweri. So, Kedivin is osisi adị na nwa mgbe ọbịa mmiri jụọ bụ ibe bụ nnukwu osisi Okay, 1982, this 2021. Ọgbara na bụ ka ọ na-eme arọ na-abịa n'ọgbụ ọgbara na bụ nke nwa aligol. Arọ na-abịa n'ọgbụ ọgbara na bụ nke nwa aligol. Nwa na-asị gị ma ozuo mba arọ. Onye atọwanye gị amụbụ mba na-asị gị ma. So Chief Ekwoba Onwora has been the custodian of the Oviamili Umunagu Umweri since 1982. Aro nekiri dị mba ahụ. Maka dịka dị n'ikọlọbịa ụdị a eziokwu na emụrụ ma mụma mma m na ga-eme ọsị na nyakara ọ bụla agadi n'ọrụ. Bụ ọdụdụ yes sir. Ka anyị buru otubodo ebe a ọ nwere onye a chọrọ ikpere ekpere isikwa ji awe pikikwa something. Okay. So So it seems we are fortunate that we're going to witness some supplicants who have come to the shrine for consultation, and we have been invited to witness exactly what is being done. It is a rare privilege that we are having today. So now, I go again on a peak. Oh, you've opened ML, you've opened ML. I can pick. Asị m ka m bịa na m kwere gị nkwa ka gị na-arụ ọrụ a olile arụ na mgbe eji ibe wee bịa bụ ibe dị ndụ mana ọ dabọzi na mkpụrụ ọkpakpụrụ m bụ na ụmụnne m ndị mụ na abaghị abịa n'ọnwa rapụ ọ bụrụ m nnukwu ibe ala iwasị ka m bịa ka ntịse gị mkpu ahụ na iru ọrụ m mechikwere na-emechi dibịa ka m na-eme iru ọrụ m a mechiri emechi ha mụrụ m emechi bịa nwasị ka ijere m ọgụ a ọ bụrụ na nwoke ji ọgụ nwaanyị ji ka ime epu ya na nna ene anya site anyị nwa mbịala ụha ije enwe ọ bụ na iru ọrụ m abụ eme erụọ olili ọnwa nge na m eji ebu na-abụkwenye n'afọ wee bịa mụ na ụmụnne m si ka itinye anyị ndụ nye anyị abụ ike
ndị nọ n'ezinụlọ ụmụ arụ niile ndị n'ọrụ eriri ka arụsie dị ike onye kwụ ọkọ ọpụta ndị na-azụ ahịa ka ahịa na-aga n'ihu ka ụmụ arụ ndị lụrụ di ka ha na-atụ ime na-amụ nwa onye a bụ ebe m na-ekwu si ka udo dịle m n'ezinụlọ wasị gị na ọsọ na-achụkwa m na be nna m ahụ ma hụrụ ndị na-achụ ya ka ị chụọrọ m ndị ahụ na nne na anya ọbụla ndị a na-achụ m ewe ọlụ nna kwuo na ọba na-achụ m na ọ nwere olili gọvanọ m mejuru na-abịa na taa na-enwe anyị nọ ebe bụ mụ na-achị obodo anyị mụ bụ prezident jeneral ba wesị ka nwoke ya tọrọ alụmsị ma nwaanyị atọrọ alụmsị ka m wee chi anya mgbe a na-eri n'isi wee lituo ma nchicha anya ọbụla maachị uwe na mgbe eji ewu dị ekene ahụ ọnya ka anyị wee bịa igwe Chukwunna tuanzu olemi mwe lemi bia tuanzu ayo ga na yo lemi bia tuanzu ikobo ejimo wo bia tuanzu aja na tuanzu aro tuanzu abu tuanzu ogugu tuanzu ezule bia tuanzu aluse ko bia tuanzu isinga no lemi tuanzu aja no lemi tuanzu ogugu tuanzu ano maboku yoji tuanzu ayo ga na yo aro tuanzu abu tuanzu ni cho lemi elomo lemi bia tuanzu ayo ga na yo ogugu lemi bia tuanzu aya dawo la chewo ayo ga na yo no ko no lu ni kai no iwe olile je ne na mbaro na ka ja liwe ogi bo lemi ni kulu bibu Chukwunna nyala anyike aro to aro ọmọ bọ ọmọ isa ka iwele wọlé lẹkẹlẹ Chukwunna wọlé lẹkẹ náà lẹni ní ọlọ náà ló ń bí mú ẹ anyị na-agba ọrụ arụsị dị na mba niile ka ọ bịakwa n'ọrụ onye gaji arochi ike ya n'ọbịa mmiri ka anyị Chukwunna iwe na-akpọ okwu gị n'ụbọchị ata si oli gị ma anyị nọta anyị maka iwe ọma bịara anyị ya ụwa bịa anyị na-abịa gị ka iwe ọma meeliwe anyị yọ ka anyị na-ayọ gị onye bụ bịa ka ikpe olie nye anyị ọka anyị na-ayọ gị na ndị kwere gị nkwa anyị na-eli ibe ebe a bịara olili anyị wee na-ekele gị ekele wee mmiri wee onye na-agbagba okwu n'ụbọchị anyị nwa bịara ije bụ nwada gị a na-akpọ Ozemene bịara na be gị Ozemene wetara ọjị Ozemene tiere mmanya o tiere ego n'ahịa ahịhịa si gị n'ihe anya ji bịa na be gị bụ ahịa ọka ha bịa nye bịa na be gị nye nkwa gị nkwa na nkwa ahụ nye kwara gị ka a kwuru si na ata anyị nwa bụ oli gị na-arụ na nye ya bịa na be gị ka bịa mezu iwu ahụ o wee na-ekwusi na ọrụ ahụ na anyị nọ ebe anya na-akwado ka bịa oli ahụ ka emekọtara obu nwanne ya nwụrụ owu tieri nne si onye ka jiri ozugbo abịapụta oli ahụ o wee na-ayọ gị ayịyọ si gị dịka ogbe ọgụ ka dinyere aka na mkpube nne ya ọnwụ gburu nwanne ya nwaanyị ahụ n'ọbụna mmadụ ile amochi ọbụrụ mmadụ gburiri ọgwụ ọbụrụ mmadụ merere ahụ iji ejide onye ahụ ijide eji eji agha n'ihe ọ na-agwa gị si gị ma ọbụrụ ọnwụ chie ka ọ nwụrụ iwe ahụ ka o chedobe bụ ụmụnne na mmụọ ka ọnwụ ahụ ya nwụ n'ọzọ n'ihe ọ na-arịọ gị ọ na-agwa gị si gị na mkpu nne ya ka mmadụ na-achụ ya ọsọ mụọ na ọgwụ mụọ na nsị ma aka na-achụ ya aka ya na-amaghị onye na-achụ ya o were agwa gị nwa bụ ọha mmiri na-eji ejide onye na-achụ ya ahụ na nye nwa bụ ọzọ mere ha chụpụrụ mmadụ na mkpu nne ya na mmadụ ya chụpụrụ ya na mkpu nke nne ya na onye na-achụ ya bụ gị bụ ọha mmiri achụ onye ka onye awụda n'ibe nya ji bịa bịa gị si gị na-ekwe n'ihu ọrụ nya bụ ọzọ mere ka ọ gagharị ya n'ihu ibe nya na-alụwa na-akpata ego ka nwere ego nya na anacherikwa n'azụ onye ka ji tiri mkpu gaa na be nna ochie ikwu nne nwa nwa ada ka bụ ọ na-agba unu si unu nyere aka karụ dị ya mma ka ọ nwee nwụzọ na ezinụlọ ahụ na nkwa ahụ na-ekwe nya ya bịa n'ihe ọ na-agba unu si unu anyanwa bụ onye abụleri na bịara ọgwụgwọ abụleri bụ nya ka e nyere ọchịchị n'aka na na-enedo amawa anya na-enedo obodo anya na a na-ekwusi ka ọsọ na-achị ya ka onye ahụ daa olili ahụ ọchịchị ahụ e nyere n'aka ka achịka ya nka nya lituo na nya ya bịa ekene nya ya eji ewu gwara ihe olili bịa na be gị bịa ekene gị ọzọ na-alọ gị ọjị ahụ ọzọ mere ji bịa dị iwe ahịa dị
ga-ewepụta onwe ya ka o kele anya ọdụ. Nna akwụkwọ ka ọrụ asị wee chere ka anyị na-aga epu ka ọ na-aga ndị na-agba agha bịa ndị na-agba agha anyị ga-ala abụọ ka agba agha ka e efuo laịf ndị mmadụ ka enyelu ndị mmadụ aka na ndụ ha ka agbalịwa agha. This is the native doctor. Onye a na-agba agha anya adịghị ya na-eleriwe agha nwaanyị wee chiru gị nwaanyị Rapia, okay anyị na-eshiftu ka ọ anyị gaba ọfụma